Igbo mụrụ nze m ọzọ asị lienụ nwanụ ụmụ unu sokwa unu. Nwanne m nwoke obodo abụrụ ahụ igwe olejigo nwanne m nke ikpeazụ a ozugbo onye ihu zuo onye ọbụla arụ ma obere ma nnukwu na-eti. Nwanne m kwefuru ihe gbasara ife mmanụ eji anya ụgbọala dis petrol. Nwanne m o ji onye ukwu jide onye nta, onye ọbụla na-eti. Ị gaa na petrol station chie ije gba fuel asị gị 6 something to 700. Imagine sef ndị nwe moto park chago moto fa niile were ọkpa were machine na-eme gịnị na-esucha ya bụ ife n'azụ ụlọ be m ife big man m na ya na-abọ bi n'azụ ụlọ nke anyị na-azụ ọkada n'ụtụtụ. Ọkada anyị ji wee gaa junction ọ na-akpọ ọkada na-akpọ nke nwa wene m olechigo. Echeta m oge nke Jonathan, oge a na-ele petrol 180 to 200, a na-enwe mmasị protest onye ka ịbụ this and that. Ndị ugwu a na-eme, ndị ofe mmanụ a na-eme mmasị protest a na-aga n'iru. Today ka onye onyere ọnụ okwu petrol, onye gwa na petrol ga-anọ 700 naira in Nigeria. Aja m asị onye n'isi adịrọ onye mma. Ke ndị ga-abịa protest onye ọbụla abazie n'ụlọ zuo ike. Obidobekwo eho dollar bụ 800 naira. $1 ịma na $1 kwesịrị ịbụ ihe dịka sef 5 naira. $1. Anyway, ọbụla mụnwa ji ekwu onye ọbụla anọghị anyị anọghị, mana ife mma bụ ndị Igbo ga-adị. Ọsọkwa gị wego ihe niile todisin. Nwanne m, ndị Igbo ga-adị, Igbo ga na-emesi ife ike. Anyị nwa bụ ndị Igbo ga na-agbasi mbọ ike, na-alụsi ọrụ ike, na-emekwana ife ego. Mana ebere na-emechitere bụ ndị bi n'azụ ụlọ be m, ndị anyị na ha nọ n'azụ ụlọ ebe a. Achịkwu ebe ọchị maka na ozubeghị onye ọbụla na ha ewetasi prọpati ya elechasị. Ụfọdụ abụ ha weta ha akụchasịa taya moto, evuru si ka ha na-azụgodo ike nke ihe wee chetakwara m one of novelists I so much respect so much bụ the late Professor Chinua Achebe. N'ife ozi ọ dị say things fall apart. Nwanne m, ọ bụ na ịgụbeghị ya bụ novel, jee chọọ ya n'afịa gụgodi ya. Ọ bịakwa n'ikpeazụ sị there was a country. Ka anyị debe n'anya ọ ga-eji ekwu ya bụ okwu ga-abịa na mmezu. There was a country. Mana Igbo mụrụ nze m ọzọ ọ chachago. Onye ọbụla na-ekwe, a sị na onye ekweghị ekwechite ya ekwe, ka ekwe na-ekwe n'ute ekwere. Ka ọ bụ nnọọ ọfụ. Ndewonu. Aka mbụ Maazi-UC tụsara m ife ozi a.